Onulube Onulube Oluzo na union ndị bi na Dusseldorf na Germany Onulube nwanne ya gbanoso na nwanne wele ife ga-enye oyi nye nwanne n'ụwa na mbọsị nke nwanne oyi na Oluzo na union Onulube nwanne gbanoso n'ụwa n'ụwa n'oge a na-ebido ife bidonu anaghị mmadụ ayọnụ ọ dịka ife bidozilinu obi aṅụli iwe kalianụ o nwere onye ga-egbu nwanne ya n'ụwa ka o jewe zabodowunu onye anwụ n'ibi ihe funanụ ka ire nne wee bili nne n'ụwa wele ife ga-enye oyi ka inye nwanne ya mbọsị nke nwanne oyi na Oluzo na union ndị bi na Dusseldorf Germany ọkwa nkata bọọlụ na 2012 na nye ka nọ n'ime ya ogini kafe bụ n'obi wee bido Oluzo na union ịmalụọ fanya kpalo ka a ga-esi dozi ọlụ ka ọlụ ga-esi dị mma ndị ụwa na-atụ n'ọnụ kalili na ndị a na-akwụ ụgwọ akwụkwọ ụmụ ajadu ndị a ga-enye n'aka na ndị a ga-alụ ụlọ na akwụkwọ ọkwanụ ndị ọlụ ndị nọ n'ụzọ ije faka anyị na-ekwu maka fao Onulube nwanne gbanoso na mbọsị nke nwanne ya na Onulube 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 nwanne ya gbanoso ndị bi na Dusseldorf na Germany Onulube nwanne ya gbanoso na nwanne wele isi ga-enye oyi nye nwanne n'ụwa na mbọsị nke nwanne ya na Oluzo na union anyị ekene ebe chairman Oluzo na union Dusseldorf Germany Chief Clement Iwuchukwu tinyere ugo wanofu ụmụeze nọrue Eziamobire Ancient Kingdom na Nkwere Local Government n'Imo State Ogiriga na Motion Glambach Germany Ogiriga na Germany Chinedugo Ebu Chairman Oluzo na union Dusseldorf Germany CEO Iwu Traco Limited Ochora n'Igbo Ogiriga n'Igbo Dogbo Vice Chairman n'Oluzo na union na Dusseldorf bịaba Maazị Patrick Chukwu na-enye Igbanusi Odogwu na nke bụ founder and CEO Ecos Medical Service Germany Ojolu Emogo na Germany onye na-akpọ ka izu omezu na nye ka na-akpọ ka ome Onyenze na-akpọ yi Ọkome n'Iduso Maazị Patrick Chukwu na-enye Igbanusi Mafolugedekwu Vice Chairman Odogwu Ecos onye ọma debe General Secretary bịaba ezi mmasị awọ
mama pụta vejejike akụma na Germany CEO Vendia International Enterprises Limited Odogwu Assistant Secretary Biaba Evangelist Wellington Nathaniel Natural Stone ADV Management Expert ezi nwaso were nkwoji na nkwere local government unit so Financial Secretary Mr. Stan Odemenam Nnokem akụ enwebe n'ụmụnna wike ezi nwasi nkwere town nkwere local government Ikiseje akụ enwebe Pastor Chidiobi Ebu Treasurer Niduso ezi nwasi Abanwangele Odebego na Luzona Union Public Relation Officer Elder Raymond Duru Akwagu one of Amiyaka Autonomous Community ezi nwasi ụmụaka na Njaba Local Government in Imo State Nangibu CEO Akwago United Nigeria Limited Former Treasurer Chairman of Planning Committee one of the founders Oluzona Union na Duzedo Akwago Niduso Onyenze Nwamodi Nekunyeli Assistant PRO Kevin Enu Iwobi ezi nwasi Eziachi Alu Chief Ogungwangwa one of Duzedo Member Planning Committee CEO Kennops Limited Onyenze Nwamodi Nekunyeli Provost Onyoma Niduso Paul Igwe Member Planning Committee Umudike na fayi Ikiseje ezi nwa Igwe mụtala Assistant Provost Niduso Mr. Victor Gochukwu Duru Umudike na fayi Nidato South Ikiseje Igba nnetili ndị Oluzona Union na Duzedo of Germany Ọnụlube nwanna gba n'ọsọ mgbasi nke nwanna yana Ọnụlube Oluzona Union ndị bi na Duzedo na Germany Ọnụlube nwanne ya gba n'ọsọ na nwanne Welisi genyo nye nwanne Nnukwu na mbosi nke nwanne yana Oluzona Union na Germany Josephat Ifeanyi Nwadike Former Chairman Oluzona Union Onyoma Biaba Akekpucho nwa one of Eziachi Ancient Kingdom Nwanne di number one of Ogboza Nidato North and South CEO Nwadike Ultimate Shipping Service in Germany Kenya nwanne di number Akekpucho nwa nwanne di number Odogwu Akekpucho nwa n'Eziachi Surveyor Chinonye Peter Okwute one of Duruji Ụmụgboga Mike n'Ọlụ Chief Kisili Mmewo Ugo
one of Odibiochasi, Okoro the Ancient Kingdom, member ORLU ZONAL Union, member Planning Committee, CEO Mewo Investment, Ugogweze n'Odibiochasi, Ezinwa Mewo Niduso, Engineer Obi Nwannabisigwe, Ezugo Nurala Nidato North, Secretary Planning Committee, Chairman Urala Community in Germany, Honorable Simeon Martins Nwachi Goziri Omundo Bisuki Seje, one of the founding members of ORLU ZONAL Union, member Planning Committee, Nwachi Goziri Mazi Fanyuzoma mmiri enwere iro n'iduso, mmiri enwere iro na Nkwere Town, onye Nkwere n'iduso, member ORLU ZONAL Union, Deacon Andy Obulo onye nwa mama, ezi nwa Obulo, member ORLU ZONAL Union Biaba, Comrade Jantus Opara Matthew the Benson, ezi nwa si Oziaka n'ụmụaka Ancient Kingdom na Njaba, n'ọkwazi member ORLU ZONAL Union, John Paul Cletus Ume, ezi nwa si Itenense, one of the CEOs, Echelon Real Estate, Anyalechi Silas Uchenna, Nwachi na-emere, onye ụmụobo mmụọ, Nidato South Ukiseje, Nwachi na-emere, Maazị Dịlamma Michael Nwozuzu, MCD Mayor, Umudim Umuduru na Amandu Gbakiseje, member ORLU ZONAL Union, Modestus Okorugo Nzabunze n'Umuwedi, ezi nwasi ọmụma ORLU East, CEO Roma Lounge and Pharmaceuticals Nigeria Limited, Odogwu na nke bụzi CEO Modest Brokers Limited, Douala Cameroon. Igba nnetili ndị ORLU ZONAL Union na Duzed of Germany, Ọnụlube nwanna gba n'ọsọ mgbasi nke nwanna ya na Ọnụlube ORLU ZONAL Union, ndị bi na Duzed of na Germany, Mr. Chukwu Mokeke Iwe Gbulem the second, Nwachi na-awara ụzọ, Asubrelem n'Osukiseje, CEO Racing Limited Odogwu, Gospel Nwabugo Nnabuihe Nwabugo one of Egweduota, CEO Waglik Investment Limited Odogwu, a reliable source in merchandise, Nwabugo Odogwu, member ORLU ZONAL Union, onye ọma n'Iduso, Honorable Lales Chinemere Mugwegbu, onye ọma na Dutchland, one of Nkwere n'Iduso,
young millionaire, young millionaire. Gerard Madabu Chokafo, Akusi na Chiwanu na Jamini, Umudara Mbeki Seze, Ezi Mwasi Olukutuka, Akusi na Chi, Akugisi na Chi, Mazi Emeka Bobiuba, Senator Ubamed Upata Jamini, Ezi Mwasi Awide Mili, Oluki Seje, Prince Chima Obodo, Ugumba one of our mama, Woru Isiki Seje, Ugumba Niduso, Chief Emeka Sikiku, Ebe Kwenike, Kesi Sunduba, Mbiri kwa wanke Nduba Lana, Oluki Seje, Alulube, Prince Mi kwa kola, Ezi Mwasu Umezala Numunduba, Anya Madeba, Ifa de Menu, Manya Deria, Nyabi Fezu Roke, Adala Inusuma Sichinenye, O mama wani Mukwaju mudi mukiseje Awa mama oru is Member no ZONAL Union Adala nusu masini tuso Nzekele chamara chukwu kweze Oza Salodogu Chinyerugo one of umu wakabia CEO Ogweze Holdings Limited Chinyerugo Dogu Engineer Bright Chimezie BBC Bright Building Construction Onyoma Biebe Okweja Uzo one of our mama Ogaranya Kadiota Na duze dofu nituso Aheji ejemba Na you can hold it no dogu Onulube Onulube Welefiga nyo inye mwende Mbazinke mweno yana Ekwune tili ndolu ZONAL Union Dibi na duze dofu Jamini Kafadiedio Ekene nunu Onulube Onulube Onyenze nwamobi n'ogidi Ebube bunni Mweze kidi Mweze kidi